ekelekwa m unu otu nsi soro m nọ nga gbara egwu a ama m na onwe ihe mụtara n'egwu a nke si don break mụ na ọgbakpọkọ ya ma nwe ihe mụtara bụ n'okwu obi aṅụrị n'egwu ahụ daalụnụ ya ugbu a ka ị na-esonyere m anyị ji sokwu wee mara m ebe ụbọchị nke taa nke si ntụkwasị obi nke ịtụgharị n'olu ndị ji ọ bụrụ gịnị trọst ọ bụ ihe ahụ nke anyị nọ na-eleba anya biko ya bụ ugbu a ka ị na-esonyere anyị agatebeghị aka ma ya achịkwarị na ị na-akwa mmakwara gaa na ọha nta akụkọ anyị dị iche iche ị ga-ebe ahụ ị ga-esonyekwara anyị n'ebe anyị bidoro daalụnụ gịnị bụ ihe ndị anyị nọ na-ekwu tupu anyị gobere ezumike anyị nọ na-ekwu maka mmadụ ịtụkwasị obi n'ebe mmadụ ibe ya nọ na ihe na-abụ mpụtara ya nke ndị iti na-akpọ rizọt ọ dịkwa mma ahụ gị nwee ntụkwasị obi n'ebe mmadụ nọ mana ejiri ya wee bee isi ahụrụ nkwawa okwu maka ya nwụrụ ebe ahụrụ na ejecha ọgwụ gị enwekọ onye achịgarịpụ gị ị gaghịzi aghọta onwe gị aghọta ya nwụrụ na ya ọnkụ kwe gị nkwa nwanne mpa gị kwe gị mkpa ma nwanne mma gị kwe gị nkwa si gị nna ya nwụrụ na ịgụcha akwụkwọ na ọ ga-achụtara gị ọrụ o nwere ndị ga-ekwu ha eme ya mana onye wu ọka omee bụ gịnị Chineke mmadụ nwere ike ka na ha agaghị eme ha nwere ike ka ha eme dịka ịgba atụ mgbe m na-achọ ịba mahadum mgbe ahụ n'afọ ahụ nwanne mma m si na ya hụ na mba anabata m na ọ ga na-akwụrụ m ụgwọ akwụkwọ m ngwụchakwa leenụ m nwata nwee ihe ọma mkperenụ wee banyezie ha banyego m ọkwụọ nke mbụ gbasara nke abụọ m nye ya ọsị m nna na m were bụ ntụkwasị n'ebe Chineke nọ na ọ chọrọ bụ ọ ka ọ mee na ọ gbalịgo ihe nwere ike ya nzi ọkwara nkịta ka mba ama ihe a na-eme o site mgbe ahụ ruo ụka ugbu a m na-agwago okwu a igwe m nkwa ma ewere nkwa ahụ ị kwere m mee gịnị rahie Chineke n'aka masị ya Mr. tikwa m na ọ ga-emere m ihe dị otu a nna biko mee ka o mezuo ya n'aha Jizọs masị ya emem gị mee ya mee kelekwa Chineke ime nkwanye ya masị Chineke biko rọpụtara m ụzọ m ga-esi wee nwee olileanya nwee nzọpụta wee nwee amara ihe a bụ ihe m ga-agwa gị n'ụbọchị nke taa nwee ntụkwasị obi n'ebe mmadụ nọ mana nke ga-enwe n'ebe Chineke nọ ya kara dịka nzukọ na mbụ mee ya 30-70 wee 70 nye Chineke wee 30 nye mmadụ mana na-egbughị oge bụrụ onye ga-eme ikwe nkwa ikwere ike ahụ mezuo ya ikwe nkwa ikwere ike ahụ mezuo ya oge anyị na-akụzie kwara pụọ kwara bịa ụtụtụ echi ụmụnne m ụmụnna m ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ n'ịchịkọta isiokwu ọnụ bụ ntụkwasị obi na mbụ mara onye na-ekwe gị nkwa mara ịdị nkwa a na-ekwe gị ọzọkwa dịka ibe ya bụ gị onye na-ekwe nkwa mara ịdị nkwa ị na-ekwe mmadụ mara ma ọ bụ nke ị ga-emezu ma ọ bụ nke ị ga-abịa n'iru isi ha na ogwe ka o si dapụta emezu omume ya mara ịdị nkwa ị na-ekwe ka enwee ntụkwasị obi mmadụ nwere ike na-atụkwasị obi na ihe ọbụla ị na-ekwu ihe a bụ ihe m si nwere ike ịgba ihe nwere ike inye iru dịka ndụmọdụ biko nụ dịka m na-ekwu oge anyị abịago na nchịkọta mana tupu anyị aga ma kwara pụọ anyị ga-eji egwu a wee gbawa wee gawa afọ egwu nke si igwe nke nwanne anyị nwoke bụ Oje kụpụtara anyị ga-agbarịa ya bụ egwu werekwa egwu na-aga echefukwana ihe a bụ oge amara n'isi mbido TV nke nwanne unu nwoke na-ewetara unu MC Baptist Obiachụ biko daalụ nọkwara m otu a n'ụzọ na ụtụtụ echi na-abịa ụtụtụ echi na-abịa na-ekwere m a ga-eme Chukwu isiokwu ma ya wee wuchikwa ọzọ
daalụnụ. Ọkazi anaghị eji agba ekechie ya ọnụ. Ya dịrị